Onye egwu n'isi. Nataka nga gị nyụọ mmiri. Ee, biko, ndị mmadụ ga-ekele m ezigbo. Ee, oke Chineke gozi na-echi eke. Ọ gozi na-echi oyi, gozi na-echi afọ, gozi na-echi ụkwụ. Ajọ ụbọchị na ọ ga-adị gị na mma. Ọkpata enye ọha, Chineke ga-enye eke hụ na ọha ga-eri. Ma ọkpata eri naanị, Chineke ime sọsọ naanị n'aha Jizọs. Otu anyị n'obodo anyị wụ ndị echichi. Lede m akọọla gị. Ee, otu ị n'ụda, Chineke agọziele gị, nye m ego. Enweghị mgbe ọ ga-agọzi ụmụ nwoke bịara ma onwe gba n'ilu gụzi onye ọbụla ego. Ego na ịkpata ọ dịkwa ego nna anụ ya. Ọ bụ ego anyị na-aṅụ. Ị ga-enyeta ya ịkọjisa ya oyi. Onye Ọ sị wepụrụ ya ka ego jisi oyi. Onye mkpata ego ga-enye anyị, anyị kọjisa ego oyi. Anyị gwa ndị mmadụ onye ọgwụ ego. Ndị mmadụ bịara ụlọ ha na-agbala ha na-agbala kashi. No. Ọ na-enye na ego. Enyere ya ka inyetụ ndị ọ na-enyetụ. God bless you for you to reach others. God bless you to reach others. Ego chukwu na ndị ọdọ na-agọzi. Otu o kwesịrị nwunye. Otu naanị afọ naanị afọ n'ike aka gị. Egide enweta ụdị ego nọ. That's the truth of the matter. Mana mgbe ụfọdụ anyị ada-aghọta ya. So otu Chineke egosiri. Ee, ya eletakwa ndị obodo. Ndị obodo nweweta anyị n'ụda. Ndị obodo ndị echichi. Ọwa ji ụfụ onwe ndị wakpo. Ndị ụlọ ya kara tụọ oge ere. Aka etuso onye ka nwunye ma na adịrị ka adịrị abụọ. Ata nwunye ka nwụrịrịrị. Atụrụ ị ga-arị ndụ, ọwa ị ga-asị ị ga-arị ndụ. Ị ga-arị ndụ n'aha Jizọs. Ị ga-arị ndụ n'aha Jizọs. Ọ ga-adịrị na Ị mma. ga-akwesị enyecha afọ nwa ya erechukwa na. Onye m na-agwa ya. At least, cheta, agaghị m asọ nara afọ because onye na-anyị taa. Agaghị m asọ afọ akwụkwọ because anyị rie anyị hazie. Akwụghị na anụ, anyị rie anyị hazie. Eriela m ka a kachikwa na nabata. Agaghị m ekwuso, agaghị m ka bụ echi ndị nna na-afụ nwa. Adị m esi mmiri aga abịa, jeje, abịara m taa. N'ihi lekwe m. Ọ ga-adị gị na mma. Ọ ga-adị gị na mma. Oge m chọrọ ga-adị, ma ọ bụ taa ga-adị m n'ụlọ ga-adị. Ọzọ abụ onye. Onye na-esi ndị ọzọ ka ha gwụ. Ejo